You don't say it. You don't say it. Agwa mono na n'ime play na ka na agba. N'ime play na onye omenala. Onwe onye wu Hinduism, onye wu ndị Judaism or ife niile. Ya afọ ha n'ime play na. So se fe ya da no Jesus. Look at even ebe onye ọcha si etu across aka na ekpe ekpere. You got to go. So this name wo not ka a lingua franca, which is in English, which is generally accepted language. One can use to communicate to another person received from another place. That is why you in English a lingua franca. Now that is the same thing with this name Jesus. It is a universal name. It doesn't matter who a Chinese. It doesn't matter who a Korean. It doesn't even matter who a Spanish or Baju Dolo. You must call this name Jesus. I have a go plane, bar plane. You want to go? No on a plane or go for the way turbulence. Only one travel measure at that time. I see Dubai Abata. Where down Harare. Unya onama ka weda Harare na do. O guy lute Harare. If you follow the China. Mo for them Dosha we to speak in tongue. If you see the Africans so for them do to I ebunya ona yawu a prayer warrior. Unya ona ne hebe. Nane achajita he na karat. Ashajita he na karat. Ogbaju dolo aga akpo Jehovah. Ogbaju dolo afa Jesus wife onye ona ya akpo. So ogo na maba na plane na bia ba ya wash ya onwelebe ya plane ru ha kwa ka o dawa ba ya fu onye na no in the mood of prayer. The moment the tire plane na touch down and na Lagos eba if onye ona ebido koba aka onye ona koba Jesus aka nwanne aha esi bobongo aka na gwo ne agbarasi nwangede ekuru nwangwere nwo akuchi ha door boxer o we gbago n'elu kwefura afọ nnụnụ a okwefura afọ nnụnụ a akuchi ha afọ nnụnụ o we gbago n'elu nwanne ndụ nọ n'aka Chukwu ebe aka ya nọ we ma na-enwe alpha and omega ebe aka ya nọ ma na-enwe agaragidi so n'ime plane ahụ ịnọzi ụsọ bụ na ndị mmụọ ya da akpa ebe aka ya nọ wee chọpụta ife anyị na-ekwu eziokwu na the spiritual controls the physical. N'ime plane aka ya nọ ndị duka ejike moment of truth na ndị otu ha ekweta na truly na-enwe spiritual because n'ime plane ahụ na mmụọ ka ịnọ na another planet ịghọtago it hasn't exist until plane ahụ emetụ ọkpanana ịma na edukwa na ndụ ọzọ. So n'ime ebe aka ya nọ wee ma how powerful afa Jesus Christ ahụ any slightest chance o nwere ndị ya akpọ na Jesus ya 70 times o nweda na mgbe mkpekọtalụ nkwa onweghị ụdị nkwa m ekweghị. That was the 2014 if I'm not mistaken 2014 or March 2015. Yes, ama na onweghị ụdị ọnụ ma asahụ echekwa na that day na nke m aka aga nye na one of my guy mụ na meeting na Addis ịghọtago wee na-abata Lagos ịba ha n'ime plane ha ịmara ife wu na-enwere the alpha and omega ịmara ife wu na mmadụ na emuru anya etu afọ mmụọ hapụ maka ife ha na-akọrọ if you fly ịya agba na ife ha akpọrọ ife efe ntụ ndị witches and wizards si efe ha fenie ha ya amado onwe ha ntị ha daa nwanne etu a ka ọ na-adụ kwanyere na afọ ahụ ugwu na afọ ahụ karị a universal name is more like a universal language everybody na understand. Aga m bụkwa nwanne ụlọ Ezugo daalụ.